Ekene ọgbanụ. Ọ dị ka tata tata nwee ka o si dị. Ozi m na-ezi jikwa aka ya kwụsị, ee, maka ọ dị ka network nwee ka o si dị tata. Ọkwa n'isi ka anyị bidokwala ọzọ. Ndị nke m, daalụnụ. N'izuụka gara aga na anyị bido na ịjụ ya bụ ajụjụ, ee, ịbụ ya bụ abụ dịka anyị si wee ghọta. Ee, anyị bụrụ na izu gara aga kwue na oke si na ọ ga-enye ndị Igbo ngọzi nke si na mmụọ wee bịa n'ime ka anyị ga-asị wee banye n'ọnwa nke n'ozi nke tata. Ozi nke tata bụ ozi nke ịtọ n'ime ọnwa, n'ime isii nji, maka nọọ isii ka anyị na-atụsa kịta. Tata wee bụrụ na ife anyị ga-enebara anya bụ iji ya bụ abụ wee bidokwa, maka na anyị aghọtana na ọtụtụ abụ a na-abụ n'ụlọ ụka bụ abụ ndị Igbo tupu nwa bekee abịa, fa wee welụzie anya tinye na ụka, ọ dịzie ka abụ ndị ụka. Ọ na-ajụ sị, "Obodo onye ka m ga-eziga n'ụwa? Nne m, ziga m. Obodo onye ka m ga-eziga n'ụwa? Nne m, ziga m. Ziga gị ka ime gịnị?" Ebe a ka anyị ga-akwụsị ya. Kedu ife a na-eziga ka eme? Kedu onye a na-eziga? Kedu onye na-ajụ ya bụ ajụjụ? Kedu onye a na-eziga? Anyị aghọtago na ezitelu ndị Igbo mmụọ ozi ga-enyefa nkụzi ka fa wee nwee ike ịnọ n'ụwa ọbụla ebe obibi ya na Igbo na onwefa abịala ozi. Igbo na onwefa abịala ozi n'ụwa. Ozi m tata bụ ịkọwa ozi a Igbo bịalụ na etu esi zite fa na ife ezitelụ fa nyelụ fa aka dịka anyị si mara. Anyway, ọ n'ime ka anyị nọ. Nke a bụ nke okpukpu ịtọ, nke ozi nke ịtọ n'ime isii. N'izu na-abịanụ ọ kwụsị. Ekenekwa m unu, ndị nke m, ka anyị na-agakwanụ. Ọkpọ okwu m ji bịa tata bụ onye akpọọlụ ọkpọ ibie. Ndị Igbo na-ekwu nke a n'okwu, ndị nke a na-asụ nke a n'asụsụ. Onye akpọọlụ ọkpọ ibie. Kedu ife eji ajụlụ onye akpọọlụ? Kedu ebe okwu a si bido? Maka na ọtụtụ asụsụ Igbo na-asụ abụrọdụ mụ na gị bụ Igbo taa wepụtara ya nọ. Ọ dịbala na gboo. N'izuụka gara aga anyị nebala anya maka isii, wee kwue na ya bụ isii nọ isi ka ọ bụ, ee, nọ isi na isi a ọ bụ nne, maka na-ejesịa n'ọgwụ, maka na-ejesịa n'ọgwụ ya ka ndị Igbo ji ekwu maka nnekwu ife dị nnekwu. Ndị Igbo na-ekwukwa nne welụkwa ya wee bụla ezi ya na nne. Anyị na-ekwu maka ya bụ mbido Igbo, ebe Igbo si bido, mbido Igbo ise anyị nene tupu anyị elue na isii na-ekwu ka emee n'ụwa, na a ga-eme ya n'ụwa dịka fasi eme ya na ebe fasi wee bịa. Mana tata, isii ka anyị nọ n'ime. Isii nke anyị ma na ọnyanwa bụ nne. Ọ nne bụ ozike ụzọ uzi ozi mmụọ ozi uzi mmụọ ozi, mmụọ zili Igbo, mmụọ eziteli Igbo, zili Igbo ozi ya nọ. Mmụọ ozi ka anyị na-ekwu maka ya tata. Tata anyị bịa sị, onye ka a ga-eziga? Onye ka a ga-eziga n'ụwa? Anyị ma na agwụ na-edu Igbo, maka na onyenwa bụ isi ya na ị na-ekwu onye a ga-eziga. Kedu onye eziga? Ife eziga bụ mmụọ ozi, the Holy Spirit of agwụ, the absolute Holy Spirit of agwụ. Ekenekwa m unu, unu ndị niile nọkwa, ndị mụ na fa nọ tata. Ekene ọmanụ. Mmụọ ozi ọnyanwa bụ agwụ, ọnya ka o ji abịa dịka kite, egbe egbe ya. Na ozi anyị tata bụ ineta maka onye a na-eziga, ife ọbịalụ na ife kpata ejiziga ya, maka na anyị amatago na uzi bụ nyanwazilu. Anyị ma na uzi bụ ozi onye nkụzi. Mana ọ bụrụ na ndụ, ife niile Igbo na-eme esiro na ndụ bịa, maka na fa kwuo sị na ise na fa ga-eme n'elu ụwa dịka fa si eme na mmụọ. Nke a na-akwu na ọbụnadị asụsụ okwu fa na o sitero n'elu ụwa, na o si na mmụọ wee bịa. Ya na ọtụtụ ife ị ga-anụ, ọtụtụ ife anyị na-anụ, anyị na-echeli nọ tata ka o bido, nọ na ndụ mụ na gị, ma ọ nọ na ndụ nne mụ na gị, ma ọ na ndụ nna mụ na gị ka ọ nọbido. Fanwa bịakwa kwudokwu ya, fanwa na onwe fa bịakwa kwudokwu ya. Ọ dịrọ ka asụsụ Bekee ebe m nọ, English language, anyị ma na o site na French, Latin, Greeks. Mana ekwubezie maka Greeks, ị bịa chọpụta na Igbo bụkwa ife sokwa wee mee asụsụ Greek a wee pụta, maka nọ asụsụ dị iche iche. Ya na Bekee abụrụ asụsụ onwe ya, nọ asụsụ dị iche iche ka a na-eweta. Tata ọ ka na-agbanwekwa, na-amụwanye, a ka na-etinyekwu ya asụsụ ndị dị iche iche. Ya na ife anyị na-ekwu bụ ozi bido na mbụ, okwu bido na mbụ, nọ na nne ka o si bido na isii. Ya na ozi bụ ya bụ mmụọ ozi, mmụọ ozi, maka na anyị na-aga ya na-abami, maka na Igbo emika. Anyị na-aga ya na-abami, anyị na-aga na-abịa na-akọwami ife nkọwa bụ mbụ na-emi o na-emikwa emi. Ya na ozi bụ nne ochie Igbo, nne mụlụ ndị mụlụ Igbo. Ọnyanwa bụ ozi, ọnyanwa bụ onye nkụzi, ọnyanwa bụ ozi bịa ịkụzili Igbo, ọnyanwa bụ mmụọ ozi, mmụọ ozi bịa izikọ Igbo, ịkụzili Igbo ka Igbo ga-esi wee nọ. Ka ọ na-abịa, ọ bụrụ ọsọ nyanwaghị, maka na ọ chị ọra ọnya ka o ji bụrụ nne ọra, nne ọra. Dịka anyị si malụ na ọ bụrụ na anyị si ka anyị malitegodo n'ịgụkọ ife ọra bụ, anyị ga-ebido n'Eke, anyị ga-ebido n'Oye, anyị ga-ebido n'Afọ, anyị ga-ebido na Nkwọ. Gịnị bụ ife ịnọ ndị a? Ife ịnọ ndị a bụ ebe okike na onwe fa si wee gbawapụtasị ife niile eji wee kee okike. Mana anyị ma na uzi nne bụ ndị a ụzọ, nne bufa ụzọ, nne ọra bụfa ụzọ. Ọnya ka o ji bụrụ eji kpọọ ọnya na izizi mbụ akpọlia nne ọra. Ọnya ka eji kpọọ ọnya nne ọra, maka na ọnyanwa bụ mmụọ n'elu Chukwu nso, ọnyanwa bụ mmụọ ya na Chineke Chukwu nọ, dịka anyị si chi ịkpọ kịta Chineke. Ọnyanwa bụ mmụọ eke. Ya na nne ọra a nwere ịkpata o ji wee nọdụ, maka na ọ nọ tupu Eke na Oye na Afọ na Nkwọ wee bịa ozifa. Ndị a bụ ndị na-ekwere ekwu afafa, mana oge fa bịa, fa nọ na nkata, nkata anọ. N'ime nkata anọ afa nọ, ka ya nwa bụ nne ghọrọ oke wee banye, maka na fa ekwere ekwu afafa, amara ifefa bịalụ. Ọnyanwa bụ onye eme fafa kpọọ afafa, ọnyanwa bụ onye kpọọ fa afa, ọnyanwa kpọọ fa afa nne ọra. Ya na o bufe ụzọ, ọ nnefa ka ọ bụ. Mgbe o kwuru na ọ ga-abịa, na ọnya ka a ga-abịa zi Igbo, na ọnya ga-abụ onye nkụzi Igbo, na ọnya ga-abụ uzi izili Igbo ụzọ etufa gị, maka na Igbo bịala ozi. Ọ bụrụ sịa ya na ọra ịbịa, o nwero mgbe sịa na anyị ọnyanwa bụ onye akpọọlụ ọkpọ ibie, onye nke ọbụla ọkpọọlụ, onye nke afọ akpọ akpọ ibie, maka na fa bịa ịkwado Igbo n'ọlụ Igbo bịa ịlụnụ. Kedu ndị bụ ọra anyị ga-akpatụ aka taa ka anyị wee ghọta? Maka na ndị a niile bụ ndị ga actors and actresses, actors and actors bụ fanwa ga-eplay part n'ozi m na-ezita. Ọ fanwa ga ka m ga-akpọ afa, kọwaa ifefa na-alụ taa. Kedu ndị bụ ọra so N'ozi a na-abịa taa, fana isii nne yi wee bịa. Ee, nne ochie Igbo, nne mụlụ ndị mụlụ Igbo, nne ọra. Kedu onye fa na fa bịa? Kedu ndị fa na ya bịa tata? Anyị ga-emetụ aka na ọbala na-abụ, maka na anyị ma na ya bụ nne ọra a na-akpọ ya odi ọbala. Dịka m si kwu n'izu gara aga, n'oge gara aga, oge m bịa, odi ọbala bụ odi bụ nne, odi bụ nne ya na ọ nne ọbala ka ọ bụ odi ọbala. Odi ọbala a, ndị ya na ya bịa m ga-emetụ aka tata bụ ọbala na-abụ, ọbala na-abụ. Kedu onye bụ ọbala na-abụ? Ọbala na-abụ, dịka nsigwu nna, o nwero ife nyere obi aṅụrị ka Igbo, maka na Igbo mee ịghọta nwekọ gị na ife ọbụla anya gị na-afụ, na aka gị na-emetụta, na-emetụ, na ntị gị na-anụ, maka na gị na ụwa gị nwa bụ ụwa, ụwa bụla gị na ụwa gị na ife niile bụ nwanne gị na ife niile nwere nwekọ na mmetụta. Kedu onye bụ ọbala na-abụ? Ọbala na-abụ bụ anwụ. Ọbala na-abụ bụ anwụ. Mana ekwu maka ụdị ọbala ọnya ka anyị ji kpụ ya nne anwụ, nne anwụ. Ya na anwụ na onwe ya bụ ọbala na-abụ. Ọ bụrụ ọbala mbụ, ọbala nke ọbala na-abụ ya na afa a na-etu anwụ. Mana nkwụ anwụ kịta, ọtụtụ n'ime anyị echee na anyị na-ekwu maka onye ọzọ. Ọtụtụ n'ime anyị nwee ike chee na na-ekwu maka ose ọbala. Ose ọbala dị iche, ọbala na-abụ dị iche. Ọbala na-abụ bụ anwụ, anwụ, anwụ. Ọnya ka anyị ji wee na-ekwu maka gịnị? Mmụọ ozi bịara izi izi ime ka Igbo nwee ike ije ozi ezi ife, maka na nzite ka ezitela Igbo. Nyanwa bụ mmụọ ozi wee solu ka ọ wee mee ka ozi a Igbo bịa ijenụ ka ọ lụlue ya n'isi. Ama m na nne ekwu Igbo ọ na-agbagwoju mụ na ya anya. Ọkwọ ndị a ghasasịla aghasa, ọkwọ ndị a na-akpazi agwa ka akpazi agwa ka headless chicken, ọfa ka a na-ekwu maka ya. Ee, ọfa ka a na-ekwu maka ya, maka na ọfa bụ anyị nwa kịta bụ ndị nọ na ndị Igbo nke afọ taa. Mana ọ bụrụ na anyị ka ọ nọbido, ọ bụgodo na ọ na anyị ka ọ nọbido, ọ bụrụ na akpụkpọ arụ a na ma ọ na-akpụkpọ arụ ị, maka na ọ bụrụ na ọ na-akpụkpọ arụ gị, ma ọ bụ na nke nna anyị, ma ọ na nke nne, ma ọ na nke nne nne, ị maa na Igbo bụ nke nyaa. Mana Igbo anyị enwere ike inye ọgbọ, anyị enwere ike inye arụ, maka na arụ ya eteka, maka na o si na mbido. Ọ ka ya ka anyị bịa, ya ka m na-eweta ozi a taa ka anyị wee ghọta, maka dịka m sikwu na a na-aga ọ na-emi, a na-aga ọ na-emi. Nya ndị ya na ụdị ọbala anyị bịa, ndị ya na nne ọra, ndị ya na mmụọ ozi, the Holy Spirit dubatala Igbo, ndị ya na ya bịa ka anyị na-ekwu tata, maka na ekwu sị na onye akpọọlụ ya kpọọ ibie. Ndị a bụ ndị one, ndị a bụ ụmụa na ụmụ ụmụa, ndị a bụ ụmụa na ụmụ ụmụa ọchị fabụ ụra bịa iji wee kwado Igbo, iji fụ na onwero ife ga-eme ka Igbo daa n'ife Igbo bịa ime n'ụwa. Ya na ọsọ ọbala bụ nwa ọbala na-abụ, ọsọ ọbala bụ nwa ọbala na-abụ, ọbala na-abụ bụ nwa odi ọbala. Ọnya ka anyị ji wee ghọta na ọsọ ọbala bụ anyanwụ, ọsọ ọbala bụ anyanwụ. Mana ya mana ọsọ ọbala, ọbala na-abụ N'ụdị ọbala fa niile bụ ụmụ nwanyị, fa niile bụ nwanyị. Mana anyị ma na ọ nwere oge eme n'ala Igbo, ndị Igbo tụgharịa ife ndị a niile, okike Chukwu bụrụ nwoke, ife niile bụrụ nwoke. Ya na tata na anyị ma ọsọ ọbala dịka ọkpala ọnya ka anyị ji ekwu maka anyanwụ na agbara. Anyanwụ na agbara, ọtụtụ oge anyị na-akpọ ndị a niile afa, anyị na-akpọ fa afa dịka ndị nne na nna anyị si na fa wee gbawapụta, nne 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 nne, nna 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 anyị si na fa wee gbawapụta. Ya na ndị anyị na-ekwu maka fa bụkwa ndị nke anyị. Ọ dịrọ akụkọ m na-akọ, ife m na-abịa ekwu akụzi maka Igbo adịrọ ka nwa bekee si dee nke n'akwụkwọ nke wee sị na ndị a na mgbe nwa ekele ụwa nọ mmadụ na-aba adị akpọ ọfa afa afa akpọ ọfa na nkọwa enyere ebe fa bi, o nwerọ ka o si wee metụta nne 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 maọbụ nna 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 mụ na gị. Mana ndị anyị na-ekwu bụ ka anyị na afa si wee nwee mmetụta, maka na ọnya bụ ife Igbo na-alụ n'ụwa. Ife Igbo bụ ịchịkọ ịchịkọ achịkọ ntọ na anị. Onye ọbụla ga na-achọ ntọ na anị. Ọnya ka anyị ji eme tutu ntu ka anyị jee tute agbọ, itute agbọ ebe nke a si. Ya na ọsọ ọbala bụ anyanwụ, anyanwụ bụ ada anwụ, bụ ọkpala anwụ. Ndị ọzọ, onye ọzọ so bịa n'ozi a, onye ọzọ ga-etinyekwa aka n'ozi a Igbo na-abịa elu n'ọbụ Akọra. Akọra, o nwere oge anyị wepụtalụ kọọ maka sonyanwa Akọra. Akọra anụnwa bụ gịnị? Arọ anyị maara dịka arọ bi n'agụ, arọ bi n'agụ. Mana abịa m kwukwa maka arọ obi na-agụ, arọ obi na-agụ oge, arọ obi na-agụ oge. Mana anyị makwa ya dịka arọ bi n'agụ, maka na etu a ka asụsụ Igbo si dị nọọ. Ọ site n'asụsụ ka anyị si anyị ji enye nkọwa. Anyị makwa ya dịka arọ ji na ede, arọ ji na ede. Anyị sikwa anyị matakwa ya ka arọ ji na ede, maka na afa niile enyere ya bụ site n'ife ọ ga-alụ oge ọbụla. Ya na anyị kpọọ onye arọ ji na ede, anyị ma nọ mgbe anyị ji agụ arọ, as in years, as in time. Anyị kpọkwa anyị arọ obi na-agụ, anyị ama nọ maka ya ka anyị ji wee nweta farming and all kinds of cultivation, ọlụ ugbo, ọlụ ugbo. Ya na arọ so na onye bịala ọlụ. Onye ọzọ ọtụtụ n'ime anyị na-amarụ maka ya rinne bụ abọsị. Abọsị, mana anyị ma na Igbo na-ekwu n'okwu ife na-abụ ee mba olue n'ọma nne ọma anyị na-ebi, anyị na-ebi, anyị na-ebi ebi, anyị na-ebi ọma ebi, anyị na stamp ọma, ee bie m ọma maọbụ tie m ọma. Mana anyị ma na abọsị, anyị na-ekwu maka abọsị. Kedu ka Igbo si ekwu maka abọsị? Kedu ka Igbo si ekwu maka abọsị? Igbo na-asị abọsị mba, abọsị mba. Igbo na-agụ abọsị mba maka na gịnị? Maka ifi ọlụ abọsị bịa ịlụnụ. Onye ọbụla nwere ife ọ bịa ịlụnụ, onye ọbụla nwere ife ọ na-alụ. Maka ifi ọlụ abọsị na-alụ ka eji agụ a mba. Onye ọzọ so n'ije n'ozi m tata bụ ide mmili, ide mmili nwanyị mma, ide mmili nwanyị mma. O so n'ozi m tata. Ide mmili nwanyị mma, o nwere ịkpata eji kpọkwa ya ide mmili nwanyị mma. Onye ọzọ so n'ozi m tata bụ bụkwa onye ọkalaete. Ọkalaete, n'izu gara aga emetụtara m ezikwu maka ọkalaete, mana ọ ga-abakwa n'ozi m na-abịa izi tata. Ọkalaete bụ akpụ. Ọkalaete bụ akpụ nwe ana. Ọkalaete bụ akpụ nwe ana. Ọ bịala, o so ndị a niile bụ ụmụ agwụ. Ndị a niile bụ agwụ. Ndị a niile bụ agwụ ụra, ụmụ agwụ ụra nọ n'agwụ, ndị agwụ mụrụ amụ na ndị agwụ mụrụ mụtalụ. Dịka anyị si malụ, ee, dịka anyị si malụ na ose ọsọ ọbala bụ ee anyanwụ bụ ọbala na-abụ ya na ọtụtụ ụfọdụ ndị a bụ agwụ mụtara, ụfọdụ bụ agwụ ụmụ ụmụ ụmụ, etu mụ na gị si bụrụ ya bụ ụmụ ụmụ ya na agwụ bịala ọlụ. Agwụ so Igbo bịa ọlụ n'ụwa maka mụ na gị. Ọ dị ka ị ga-ezijela ụmụaka uncle na aunties ka fa walụfa ụzọ mgbe ezi dị n'ụkwụ ụkwa, maka fa amarọ. Ọ mmadụ ga-ezifa fe wee malụ, ọ mmadụ ga-akụzilu fa, ọ mmadụ ga-agbazilu fa. Agwụ bụ uzi, uzi zili ofeke, ofeke afa ya. Na nke ọzọ bụ ojukwu. Nke ọzọ bụ ojukwu, ojukwu ide mmiri. Ya na ndị a bụ ndị so agwụ bịa na enyi, ụtụ isi enyi. O so agwụ bịa. Site n'agwụ, site n'enyi, anyị abanye na okike na ube, ọkanube. Ọkanube ekwukwa m maka ya n'izu gara aga. Ndị a niile bụ ndị so wee hibe Igbo. Ndị a bụ mmụọ so wee hibe Igbo, maka na anyị ma na anyị nọ n'isii, na isii bụ isi Igbo. Isii bụ isi Igbo niile, mmalite Igbo. Ya na isii nụnwa, ndị a bụ ndị malitere ya. Ma ọbụnadị asụsụ Igbo na-asụ, ndị a bụ ndị malitelụ, ndị a bụ ndị malitele Igbo, ndị a bụ ndị hibele Igbo wee lukwa tata. Anyị ka ji fa alụ ọlụ wee lukwa tata. Fa ka dịịlị Igbo mkpa, maka na ọ fa bụ ụkwụ Igbo ji kwụrụ. Onye nke ọzọ bụ Ojiọnụ Afandụ. Ojiọnụ, ndị a niile mkpọrọ afa bụ ndị dịka anyị si malụ, onye akpọlụ ya kpọọ ibie, onye akpọlụ ya kpọọ ibie, onye akpọlụ ya kpọọ ibie, izuzugbe zugbe, onye akpọlụ ya kpọọ ibie. Ya na fa agwụ na-abịa ọchị ndị ọzọ, ụmụa na ụmụ ụmụa, iji wee bịa hibe Igbo n'ụwa. Maka gịnị? Na elu ụwa abụrụ n'ebe obibi ndị Igbo, ọ bụọzi ebe fa na-apụta ọlịlị. Mana anyị ajụgoro, anyị akara ọjụ ajụjụ: gịnị kpata fa ji wee o ji bụrụ na fa ga-ebizi n'ụwa? Gịnị kpata o ji bụrụ na fa ga-ebi n'ụwa? Ọnwa onye na-achụfa na-achụfa ọsọ n'ụwa mmụọ fa nọ? Gịnị kpata fa ga-eji wee pụtazie n'ụwa, enu ụwa, nọdụ mee nye ebe obibi? Kedu ife kpatalịa? Maka ifi na eke nwanyị, maka ifi na Chineke, maka ifi na ndị kele ụwa, mmụọ kele ụwa, mmụọ nwe ụwa, dịka anyị si ghọta na enu ụwa bụ ụwa mmụọ nọ. Etu o si masị fa na a ga-abịa bichie ụwa n'ụwa nke a, na a ga-eme ya ebe obibi n'ụwa nke a, na a ga-eme ya ebe obibi. Amarọkwa m etu ndị ọzọ si wee bata wee bịa mee ụwa ọbụla ebe fa bi. Ike kịta anyị jụọ ndị ofe mmanụ, fekwue etu fa si wee bata. Ike kịta anyị jee jụọ ndị Zulu, fekwue etu fa si bata. Ike kịta anyị jee jụọ ndị France, fekwue ebe fa si bata. Germans ekwu ebe fa si bata. Mana ebe ife anyị na-ekwu bụ etu ndị Igbo si bata. Ndị Igbo mee ka anyị ghọta na fa bụ mbụ, maka na Igbo bụ gboo, dịka anyị si ghọta n'ọlụ agwụ bịa ịlụnụ ya nọ. Ndị a bụ ndị hibe ụwa. Ọ Igbo bụ ndị ọ Igbo hibere ụwa, ụwa niile, ma Germany mkpọ afịa, ma US mkpọ afịa, ma Ireland, ma Scotland, ma UK, ma Asia. So mmụọ ndị a niile mkpọrọ afa fa niile enwegbadolie na mpaghara ụwa dị iche, ma na China, ma na Malaysia. Ka anyị rapụgodu na nwa Arab ji Islam, iji Islam batazia n'ụwa ndị dị iche iche. Ka anyị rapụgodu na nwa bekee ji Christianity wee batagodu n'ụwa ndị dị iche iche. Ije ọba ọbụla, ndị ọbụla nwee obodo fa n'ụwa fa, mmụọ niile a mkpọrọ afa, agwụ ka bụ isi ya. Na ọ bụrụ na ije India na-achọ ike, ije India na-achọ ike, ịghọta onye bụ kọwala onye India, ọ ga-agwa gị na ike ị na-achọ ka ike nyanwa ga-enye gị, maka na ọ site na gị ka nyanwa si wee nọdụ, ọ site na gị ka nyanwa ji nọdụ. Na ọtụtụ ife ndị a niile ị na-achọ ka ịghọta, ọtụtụ ka ịghọta ka ụwa si dị, ka ịghọta ka ị ga-esi mee ụwa ọ dị mfe, ka ịghọta ka a ga-esi wee n'ụwa bụ agha, ka ịghọta ka ị ga-esi wee nụọ agha ụwa melie, na emesịa n'elu, ndị a niile ga-agwa gị na ọ gị bụ mmalite, maka na ọ gị nye ife ndị a niile fa na-edebe, fa na-ehibe. Ife ọbụla fa kpọọ mmụọ be fa, ọ site na nke gị ka o si bido, maka na Igbo bụ isi ya. Na fa bịa ime ụwa ebe obibi, ọnya kpata o ji bụrụ Igbo bụ isi, maka na ọfa agaghalị ebe dị iche iche, ọfa biri ebe dị iche iche. Ọ bụ na-adụ n'obodo a mbi a na-akpọ UK, ọ ndị Igbo bi ebe a before nwa bekee. Nwa bekee ka bịalụ na ndụ, ọ ka pụtalụ. Ọ bụ na n'okike mmadụ, nwa bekee bụ ikpeazụ ka na-abata abata, ọ ka na-achọpụta ọtụtụ ife achọpụta ya. Na ịnọdụ ebe ị nọ na-agọ ọjị, ịnọdụ na India na-agọ ọjị, ịnọdụ na China na-atụ nzu, ghọta, ịnọdụ na obodo ọbụla ị nọ na-eje na mmiri, ghọta na ndị anyị na-ejekwu bụkwa ndị nke gaa n'ebe a, maka na ọfa hibela ụwa ndị a niile. Ya na ndị mkpọrọ afa bụ ndị bịanụ ka ife a okike kwu wee mezue. Ọnya ka o ji wee nyefa mmụọ ozi, uzi uzi zili ofeke ụzọ, maka na nne na nna ọfanwa ka ọ dịla izi ụmụ. Ya na gịnị bụ ọlụ Igbo? Anyị aghọtaghị ife ọlụ Igbo bụ kịta. Ife Igbo ji bịa n'ụwa, ife Igbo ji bịa bụ ibichi ụwa. Ife Igbo ji bịa bụ na a ga-eme ụwa ka ọ bụla ebe obibi. Mana ọ bụrụ na mgbe fa na-abịa n'ụka afọ obi, ọ bụrụ na fa na-abịa n'ụka afọ obi, maka na fa amụrụ ka fa ga-esi nọ, ọnya ka fa ji wee jụba dị ajụjụ, kedu ka, kedu etu ya na etu bụ mmalite, kedu etu ewee sị fụ na unu egbu n'onwe unu, unu echegbu n'onwe unu, na aga m enye unu mmụọ ozi, aga m enye unu mmụọ ozi. Kedu onye a ga-ezite? Onye ka m ga-ezite n'ụwa? Nne m zite m ka ị bịa mee gịnị? Ka ife ọbịa imenụ, ọbịa izikọ Igbo etu Igbo ga-esi wee nọ, maka na ama na fa dị atọ n'ime otu. Ebe a ka esi nweta ife ndị a niile. Ya na anyị na-agụ akwụkwọ nwa bekee, ọ na-agwa anyị maka Holy Trinity, God the Father, God the Son, God the Holy Ghost. Ọ bụrụ ebe a ka o bido. Ife ndị a niile bụ akụkọ mụ na gị. Ife ndị a niile bụ akụkọ mụ na gị. Na nke mbụ bụ trinity nne nne odi ọbala na ọbala na-abụ na ọsọ ọbala bụ ada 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 nne nne nne. Ebe ndị akụ ife ndị a niile si pụta: agwụ agwụ, anwụ anwụ, na anya anwụ, nwa anwụ. Ya na Igbo bịa ebichi ụwa. Ọnya ka eji jụọ ajụjụ n'izu gara aga. Onye jụrụ ajụjụ a bụ Eze Nwudene. Ọ sị bido ebe a luo ebe a, onye nwee? Bido ebe a luo ebe a, onye nwee? Mana oge ọ na-ajụ ajụjụ, ọ da-ajụ ya na mmụọ, ọ jụrụ ya na ndụ. Ọ Igbo ka a na-ajụ, bido ebe a luo ebe a, onye nwee? Ọ Igbo nwe ya. Nọ unu ebe ọ bụ na unu afụ na ụwa ndị mbụ, ndị Igbo bụ ụzọ wee nọ ebe a wee hibe ụwa, wee hibe ntọna na ije ndị ụwa. Dịka unu si malụ, n'izu gara aga na nkwụ na Igbo bụ ndị ije. Ọ ife ndị a niile ka anyị ga-abịa. Ọnya maka nji kpọọ ndị niile bịala ọlụ tata, kpọpụta fa afa. Odi ọbala, gịnị bụ ọlụ a? Ife ọbịa ịlụ nụ bụ ịkwado Igbo ka Igbo wee nwee ike lụọ ọlụ okike zulie. Ya na okike agbara Igbo aka, okike agbarọ Igbo aka, ezitere Igbo ka ọ bịa were eze wee taba gbutuo afịfịa. Enyere ya ma o ya eji wee gbu ya na akwadoli ya akwado. Nne zitelie ezitelie, zite onwe ya na ụmụ ụmụ ga-enwe ike ime ebe ndị a niile ọbụla ebe obibi Igbo. Ya na nke a bụ ọlụ odi ọbala, nne ọra, nne agwụ. Ọnya bụ ọlụ a. Nke ọzọ bụ ịkpa n'Igbo. Ọnya ka o ji enwe mkpịkpa, ọnya ka o ji eme mkpịkpa. Dịka anyị si malụ na mkpịkpa anyị na-ekwu maka ya tata, enwegasịrị mmiri a na-akpọ mkpịkpa. Mmiri a bụ mmiri agwụ. Dịka anyị si malụ, anyị kwube maka ide mmiri, ide mmiri nwaanyị mma, anyị ekwube mmiri connect to agwụ. Ndị a bụ mmiri agwụ. Mana anyị ma na mkpụkpa bụ ịkpa mmadụ, ịkpani mmadụ, maka na ọ bụrụ na akpaniro mmadụ, ọ daa mba. Ọ bụrụ na akpaniro mmadụ ebe o dine ka o dine ka ife ọ na-etetakwa anụ n'ụla. Mana ọ ma na ọ ya akwụ ụgwọ akwụkwọ, ọ ma na ọ ya anụ nwaanyị, ọ ma na ọ ya amụ nwa, ọ ma na ọ ya eje kwa ozu ọgọ, ọ ma na ọ ya anụ di, ọ ma na ọ ya enyela aka zụọ ụmụ ụmụnne ya. Ọnya na-akpani mmadụ. Nke a bụ iji kwue ka ọ dị na ndụ mụ na gị taa. Mana mkpịkpa agwụ dị iche. Mkpịkpa agwụ bụ ịkpa n'Igbo ka Igbo wee bịa lụzuo ife ọlụ okike zitere fa n'ụwa, ibichi ụwa. Ọ mkpịkpa agwụ kpata Igbo ji wee bụrụ ndị njegharị. Ya na anyị na-ekwu mkpịkpa agwụ na o nwere ndị, o nwere mmụọ dị res, o nwere mmụọ, o nwere agwụ bụ nyanwa ga-ewepụta mkpịkpa. Ọya ka anyị ji kpọọ ọra mmụọ ndị ọzọ niile afa fa niile bụ agwụ. Odi ọbala bụ nne anwụ. Anyị ma na ọnyanwa bụ mmụọ ji akọ na uche ama na ife. Ọnyanwa bụ mmụọ na-agba ama ife. Ọnyanwa bụ mmụọ mgbaama. Ọnyanwa bụ the revealer of wisdom. Ọnya ka o ji nwee akọ na uche, maka na akọ na-enwere uche adịrị ile, uche na-enwere akọ adịrị ile. Fa naabọ ga-ezukọta ọnụ wee zuo oke. Ọ dị ka aka nri na aka ekpe. Anyị ma na aka nri nwee ike ịdị na aka ekpe ama ndị, mana aka nri na aka ekpe dị fa Fezuo oke. Na anwụ na onwe ya bụ ọbala na abụ, dịka m si kwu n'oge gara aga, maka na ị na-anya bụ anwụ anya efu akọ na uche, the revealer of wisdom, ọnyanwa jie. Mana ada afụ anwụ anya. Ife anyị na-afụ bụ anyanwụ. Ife anyị ji nwa na anwụ dị bụ anyanwụ nke bụ ọsọ ọbala, anyanwụ ọsọ ọbala ya ka anyị ma na ya ka anyị na-afụ anya. Mana anyị ma na ọ dị na oke dị na nwunye akpọ ofe anyanwụ na agbala. Ndị a bụ ndị ozi, ndị na-emeghe na-ekpughelu Igbo ife, ndị na-ekpughelu ndị Igbo ife. Ya na onye ọbụla bịara ịlụ ọlụ nke dịka ọlụ nke esi wee dị. O nwee ndị bịa dịka nne, nne bịa ime ka chịkọta ndị a niile ka fa bịa banye ọlụ, ka Igbo wee nwee ike imezu ife a sị na Igbo ga-emezu, Igbo wee mezuo ya, Igbo wee mezuo ya. Tupu mụ na ga anọkọ tata, Igbo emezugo ya. Ọnya ka Igbo ji wee nọdụ na mba ọbụla dị n'ụwa, dịka anyị si wee kwu, dịka anyị si wee malụ n'Igbo. Agwụ na-akpa n'Igbo, agwụ na-akpa n'Igbo. Ọ mkpa n'Igbo, agwụ na-akpa n'Igbo ka Igbo ji wee nwee, ka anyị ji wee fụ na onye na-alụ ya bụ ọlụ bụ gịnị? Ide ee, onye na-alụ ya bụ ọlụ bụ akpụ nweje ana, akpụ nweje ana, onye anwa ekwu na ije ya. Na oge mbụ anyị kwu maka ikenga, kwue ka ife ndị a niile si alụkọta ọlụ ọnụ, maka na ya ma na-enwere ikenga ukwu na ije mgbe nwa ka na-eje eje, ọkara ọbụla ọgaranya, ọkara o wee zu ezu. Ya na mgbe Igbo ka na-eje eje, mgbe Igbo ka na-eje ihibe ntọna n'ụwa niile, akpụ ọkalete okenne ọnyanwa bụ onye nchekwaba ndị Igbo na njem fa niile. Ọkalete na-echekwaba Igbo eje ana bụ isi ije, ebe fa ga-eje nọdụ anọdụ lụọ ife ezulu fa, na ebe fa ga-eje na akpụ nwa eje ana. Mana nwa bekee gwara anyị na enwee patron of safe journey bụ Saint Christopher. Ndị be anyị na-anya ya n'unu, mana anyị mana ọ bụrụ na ị chọọ ọtụtụ ndị Igbo ma maka ije na mmiri, ị ga-eje chọọ ebe ukwu akpụ dị, inye akpụ ekene. Onye a bụ eje ana, onye a ji isi eje ana. Ya na ọsọ ọbala bụ ada anwụ, ya bụ anya, ya bụ anyanwụ. Ọ site n'anyanwụ a ka anyị ji nweta connection anyanwụ na agbara. Ya na Igbo ndị mbụ, ndị mbụ Igbo, ndị mmalitele Igbo bụ ụmụ ndị mbụ Igbo na onwefa kpọmkwem bụ ụmụ agwụ, ụmụ agwụ. Ọ nke a kpata na onye nne agwụ ma o nwee ike iji uyom ọkụkọ wee lụọ ife onye nne agwụ na-amarọ ya eji efi efi wee lụ, maka na ndị a bụ ndị mbụ. Ndị egede bụ ụmụ ụmụ agwụ, ụmụ ụmụ ya. Na ndị Igbo satalụ agwụ site ebe ụmụ na ebe ụmụ ụmụ ya. Na agwụ, agwụ na onwe ya, gịnị ka ọlụ a bụ? Dịka anyị si wee kwu na ọlụ a bụ ịkwado Igbo ka Igbo wee bịa lụọ ọlụ fa bịa ịlụ n'ụwa. Ya na kịta ka anyị ga-eneba anya ife ndị a niile na-alụ n'ofu n'ofu. Agwụ bịa ịkwado Igbo ka fa wee bịa mụwa, mee ka ndụ dị n'elu ụwa. Nọ nke a bụ ọlụ okike zite fa. Ọnyanwa bụ ọlụ odi ọbala. Ọlụ a nke ọzọ bụ ịkpa n'Igbo ka fa wee gaa anya bụ njem. Ọnya kpata na tata na agwụ ka na-akpa mmadụ, agwụ ka na-akpa Igbo, agwụ ka na-akpa mmadụ. Mkpụkpa agwụ, dịka m si wee kwue n'oge gara aga, na oge ụfọdụ m kwue n'Igbo ka m kwue n'oyibo ka ọ wee kwe anyị bụ ndị Igbo ghọta, maka na ụbụlụ anyị dị mkpe na abụ. Mkpụkpa agwụ bụ propulsion, to propel, propulsion, ife na-propel mmadụ to act, to move. So na mkpịkpa agwụ na-akpa agwụ na-akpa mmadụ. Ọnyanwa bụ ọ mkpịkpa agwụ a bụ ọlụ odi ọbala nne agwụ na ndụ ndị Igbo na okike ụwa nke ndị Igbo, ka Igbo wee nwee ike imezu ya bụ ife fa ji wee bịa n'ụwa, ọbụla ebe obibi, maka na fa bịara ebe a, fa adị ebibu ebe a mbụ. Igbo enu ụwa abụrụ ebe obibi ndị Igbo. Gịnị kpata fa jizi wee bịa bilu? Maka na ọ nwere ife achọ ka fa lụa. Ya ife a fa chọ ka fa lụa ka mkpịkpa agwụ bịa na-akpa n'ifa. Onye na-alụ nke abụlụ odi ọbala na onwe ya. Arọ ji na ede akọra, arọ ji na ede, gịnị ka ọ na-alụlụ ndị Igbo? Ọlụ a bụ ọgwụ. O nyelu ndị Igbo ọgwụ, ọgwụ fa ga-eji wee neta onwe fa anya n'ụwa. Gịnị bụ ọgwụ? Ọgwụ bụ eme ọgwụ. Ya na anyị na-ekwu ọgwụ, ka anyị ghọta na ife anyị na-ekwu maka ya bụ nni na oge nni, ife olili na oge, maka na ofe ka amarọ na ife olili bụ ọgwụ, eme ọgwụ ya na ndị ọzọ, ife ndị ọzọ eji egbo mkpa. Ya na ọgwụ bụ ife elili eli, maọbụ ife etele ete, maọbụ ife aṅụrụ aṅụ, maọbụ ife emere eme. Ife ndị a niile bụ nsogbu ọbụla dịnụ, challenge ọbụla dịnụ, ife eji wee na-asolve, eme ọgwụ. Ọnya bụ ọgwụ. Ọgwụ dị isi na abụ nke ị nwee ike imenụ ka ife ị ga-eme wee na-aga na-aga, na nke ị ga-eme ka ife a na-eme wee na-aga aga. Ya na ọ bụrụ na m jide ọgwụ, ọ bụlụ mmiri ọṅụṅụ, mmiri akpịlị a na-akpọghị nkụ, ma m ekunyere ya mmiri, ofu ọgwụ a ka ọ bụ, mana m enyere ya. Ma ọ bụ ọ bụrụ na m ewelu mmiri ọṅụ ya, ọ bụrụ na mmiri oyi ka ị kwesịrị ịṅụnụ, welu ife na-enu inu ma ife dị ọkụ tinye n'ime, emelụ anamia. Ọ bụ na ọ nwee ebe ịchọ ịganụ, onye ọzọ eje na-agbachi ụzọ, ofu ọgwụ a, maka gịnị? Na ọ chọrọ ka ị gaa anya bụ ezi. Na ebe ọ bụ na ọ chọrọ ka ị gaa anya bụ ezi, ọ ga-eme ife ga-abụ mee ọgbachie na ịma nganya bụ ezi. Ọ etu a ka Igbo si wee gwa anyị na ife niile dị n'ịbọ n'ịbọ n'Igbo, ife niile dị n'ịbọ n'ịbọ. Ya na ọlụ arọ bụ arọ obi na-agụ akọra. Ife ọbịa meela Igbo bụ inyefe oge anyị, oge nkwu maka oge akọwasị maka oge mgbe anyị kwu maka mba ụwa na abụ na inyefe ọgwụ ya nni na oge. Abọsị, abọsị mba a Igbo kwu sị na ọ bụrụ na abọsị tupu igbue dibịa igbugodo abọsị, tupu igbue dibịa igbugodo abọsị, tupu iwepụ Igbo iwepụ abọsị. Nke a na-eme ka anyị ghọta na Igbo ada anwụ anwụ, na Igbo ada agwụ agwụ. Ọnya ka fa ji bụrụ ụmụ anwụ na ụmụ agwụ, agwụ agwụ na anwụ anwụ. Ya na anyị nwere abọsị. Kedu ife abọsị na-alụ? Kedu ife abọsị na-alụlụ ndị Igbo? Abọsị bụ onye nchekwaba, protector. Abọsị bụ onye nchekwaba, protector. Ọnyanwa ga-echekwaba Igbo ka Igbo wee nwee ike wee lụọ ife afa bịa ịlụ n'ụwa. Ya nọ Igbo ka abọsị abọsị ka Igbo gụrụ mba a. Abọsị ka Igbo gụrụ mba a. Abọsị bụ onye nyere Igbo protection fa wee nwee ike na-alụ ife a na-alụ. Anyị ma na ide na anyị ma na e e e e e e akpụ nwa eje ana na ọlụ a bụ ojije na ụna, mana abọsị bụ nyanwa bụ nchekwaba ka ojije na ụna a wee dị successful, ka ọnịna a wee dị successful, na Igbo ga-adị, ka ọnịnọ ndị Igbo, ka ozi ndị Igbo bịa ịlụ n'ụwa ka ọ dị successful, ka fa lụluo ya n'isi. Ọ ife abọsị na ọ ife abọsị lụ. Abọsị bụkwa nyanwa na-ejikọ akọ na uche. Abọsị bụkwa nyanwa na-ejikọtakwa akọ na uche ka fa wee lụkọta ọnụ, maka na fa ka mma na ịlụkọta ọnụ na akọ dị iche, akọ na-enwere uche na uche na-enwere akọ. Onye ma na nke a bụ mmili mana ọ mara ife eji mmili eme. Onye ma na nke a bụ nnu mana ọ mara ife eji nnu eme. Ọ mụ ya mana ọ mara ife eji eme. Ifugo akọ na uche ga-adị ga-anọkọ. A ọ abọsị na-ejikọfa. Njem anyị na-ekwu maka ya bụ gịnị? Ji ọnụ na afa ndụ. Ọ nyanwa nwe njem, maka na njem bụ mgbanwe. Njem bụ mgbanwe. Njem onye ọbụ onye ọbụla na-eje njem dịka Igbo ji wee bịa wee nọdụ n'ụwa. Igbo anọ Igbo nọ n'ụwa, Igbo bịa bilu n'ụwa ọbụla ebe obibi adịrọ ka Igbo bịa Igbo na-apụta ọlịlị. Anyị ma na ndị na-apụta ọlịlị na fa elirọdụ nni ndị Igbo nọ bi ebi lilu. Anyị ma na ndị na-apụta ọlịlị na fa afụrụ ọnwụ, na fa bụ ndị a na-akpọ anya afụ ọnwụ. Anyị ma na ndị na-apụta ọlịlị na fa akwara alịlị, mana anyị ma na ndị na-anọ n'ọfa afụlụ ọnwụ. Anyị ma na ndị na-anọ n'ọfa akwala alịlị. Anyị ma na ọ maka ifi nke a ka Igbo ji wee nweta afa ugili iji wee nyefa mkpughe ọtụtụ ife etu fa ga-esi wee nwee ike na-egbo mkpa. Dịka anyị si kwu na Arọbinagụ na ọnyanwa bụ onye ji ọgwụ, ọnyanwa bụ onye nyere Igbo ọgwụ, maka na izu ụka na-abịa na a ga-enebanye anya etu ife ndị a niile si wee lụọ ọrụ site na njem, site na njem oji ọnụ, site na njem oji ọnụ ka anyị ga-eji wee ka m ga-eji wee kọwasịa etu ndị a niile ife ndị a niile si wee lụọ ọrụ na ka fa si wee malite. Ya na oji ọnụ bụ nyanwa bụ onye na-afụ maka adaptation, maka na onye ọbụla jelu mba, ọ dị ka etu a m nọ kịta, anọ m n'obodo oyi, eyi m ife ndị a niile yikọsị aka m wee nwee ike wee nọ nwee, maka na ebe m si bịa bụ obodo ọkụ. Ya na a ga-adapt go m wee nwee ike wee nọ nwee. Etu a ka o si dị n'Igbo ịbịa n'ụwa mee nye ebe obibi, ma ọ bụ mgbe Igbo jegharị ụwa ndị ọzọ, ebe ọbụla fa ga-eje fa ga-adapt. Ọnyanwa bụ mgbanwe, maka na onye na-agbanwero ọma nnọnwụ. Dịka anyị ma na o nwere ndị be anyị si ji ọkpa wee si desert jee Europe ebe dị iche iche, anyị ma na ọtụtụ n'ime anyị amụrụ na a na-aṅụ nwamili amanụ o jee ụdị njem ọmụ aṅụwa nwamili ka gịnị wee mee. Ọnyanwa bụ adaptation ka o wee nwee ike wee jee nwe ya bụ njem, o welu shuga wee mele ife niile na-abụrụ etu anyị si elibu ya na mbụ. Ya na onye njem ga-agbanwe wee nwee ike wee nọdụ. Nke a bụ ife anyị mụta n'aka ndị mbụ na ndị egede, ndị bụ ụzọ wee debe Igbo anyị nọ na ya. Ya na ozi m tata bụ etu agwụ si nyelụfe aka fa wee nọdụ, mụ na gị nwa wee nwee ike wee mụta wee na-emekwa wee nọdụ. Ọkalaete dịka anyị si malụ bụ nyanwa bụ ejeana. Ọnyanwa bụ onye na-echekwaba Igbo na njem njem niile faje. Ọnya bụ odu Igbo eje, odu Igbo ana. Ọnyanwa bụ odu Igbo eje, odu Igbo ana, maka na ọnyanwa bụ onye nchekwaba njem. Isi enyi bụ ọkpala agwụ. Isi enyi bụ ọkpala agwụ. Ọnyanwa bụ ọkanaube, ọkịka na ube. Anyị kwuru n'izu gara aga gbasalụ isi n'okwute nweta igwe, isi n'okwute wee nweta igwe. Anyị kwuru maka site n'isi n'okwute a nweta igwe ka fa ji wee nwee ike wee wepụta ife eji alụ ọlụ ugbo, maka na ọ bụ na arọ nye ọgwụ anyị ma n'ime ọgwụ a na-enwelu nni cultivation ọlụ ugbo, mana ọ bụrụ mba aka ka anyị eje lụọ anụ, ọ bụrụ mba aka nke ọ na-abụ eze dị n'ọnụ ya na ọ nwere mmụọ ọzọ wepụnyelụ onyinye nke a. Ndị a niile bụ agwụ. Ife ndị a niile bụ agwụ. Ife agwụ na-alụ n'Igbo, ọnya ka agwụ ji bụlụ isi, maka na ewepụ agwụ n'Igbo ama ndị ya na agwụ bụ isi Igbo. Isii bụ isi na akpọli ya isii bụ maka na ifi na uzi uzi zili ofe ka afa, dịka anyị si kwu onye nkụzi nkụzi uzi ịgbazi iziko. Ebe ndị a niile ka isii si pụta, dịka anyị si wee malụ, dịka m si kwu na ya abanye na abụ, ịbụ, ịtọ, ịnọ, ise, isii, ịsaa. Ife ndị a niile, ọnụọgụ ndị a niile nwere ulu fa na-aba. Mgbe anyị lụ na ise ka Igbo nọ na ịnọ ka agwa afa na fa ga-anọ na ịnọ, ka agwa afa na fa ga-anọ na ise, ka agwa afa etu fa ga-esi wee nọ, na ọ ga-abụ etu esi eme ya na mmụọ, na etu a ka ọ ga-esi, etu esi eme ya n'ụwa mmụọ, na etu a ka a ga-esi wee mee ya n'ụwa mmadụ, fee wee nọ nwee. N'isii ka fa enyezilụfa onye mmụọ ozi, ka ezitelụfa mmụọ ozi uzi zilụfa etu fa ga-esi wee nọ. Uzi nụnwa zilụfa etu fa ga-esi wee nọ nwere ndị ọkpọ bịa, onye akpọrọ ya kpọọ ibie, onye akpọrọ ya kpọọ ibie. Ndị be anyị tinyere na afa nwanne edi bụ enwe, na afa nwanne enwe bụ edi, ya na isi ọrụ ada ejesia, ọ kpọrọ eje. Isi ọra abịara ọrụ sịa odi ọbala nne ọra agwụ agwụ. O nwere ndị ụmụ anya na anyị o ji alụ ụlọ ọfa maka anyị na-ekwu maka ya kịta, ya na anyị ma na enyi bụ nyanwa kpatalụ anyị ji wee nwee ọkịka na ube. Ọkịka na ube nụnwa bụ onye nyere anyị ọkụ, maka na ọnyanwa bụ ụzụ, ọnyanwa bụ ụzụ, dịka anyị si malụ na anyị ma na ọka nwe ụzụ, ọnya ka o ji bụrụ ụzụ zili ọka, ọnyanwa bụ ozili ọka ụzụ. Okike na ube ọnyanwa bụ mmụọ mee na ama na ọnyanwa bụ zikolo na-esi n'okwute wepụta igwe, ọnya wedatala ọkụ. Okike na ube a, ofu okike na ube a, ọnyanwa kpata ọlụ ugbo ji wee ji nwee ike lụọ ọlụ ugbo, maka na ọnya ọ site na ife igwe ka anyị si nweta mma, nweta ọgụ. Ọnya ka anyị si wee nweta mma, nweta ọgụ. Ife ndị a niile bụ mkpọrọgwụ Igbo. Mma na ọgụ anyị ekwuro na o wetala anyị ee ngaji na ite. Akpọrọ ya na ọ weta ngaji n'ite. Maka gịnị? Na Igbo na ngaji fa bụ eku wood. Igbo enidiro fork, na fa nwere mkpịsị aka. Ngaji fa bụ eku fa ji esi esi. Ite fa bụ aja. Ya na ndị a niile, maka na ikwu kịta, ee ee, igwe uche anyị agaba n'ife ndị a niile. Ọbụnadụ gbamgbam a na-ekpu n'ụlọ bụ ata. Ọbụrụ gbamgbam, ọbụrụ ee zinc na ndị ọzọ. Ọbụnadụ bolt na ntu bụ osisi ka eji eme ka ife na-abụ jekọọ. Ya na nke izizi, ife izizi bụ mma na ọgụ. Ife ndị a bụ ife ndị izizi, maka na ndụ anyị adịrọ ka ndụ nwa bekee, ndị si from Neanderthal, ndị bụ ụzọ wee chọwazie ifefa ya eji wee lụba. Na nke anyị dị adị, maka na agwụ dute Igbo bụ ụzọ wee nye nzukọ ife ndị a niile. Ife ọzọ anyị nwetara site n'okike na ube bụ gịnị? Alọ na ube. Alọ na ube, ngwa agha, ife eji eje agha, maka na Igbo bụ ndị ojemba. Igbo bụ ndị ojemba, ojemba jezuru ụwa niile. O site n'ụwa niile a Igbo jezuru ka fa ji wee nwee ngwa agha ndị a niile. Ọ dị ka n'obodo m na anyị nwee mmụọ a na-akpọ ọgbazulu obodo. Ọgbazu obodo, ife niile ọ na-eji na-arụ abụ igwe igwe. Ọ na-aga n'obodo niile, mmụọ igwe juru arụ ya. Na njem Igbo dịka mmụọ, fa ga-enwe ife fa ji wee jee ya bụ agha, ga-eji wee ji wee chebe onwe fa n'ebe niile fa na-eje. Ya na ife ife anyị bụ ụzọ kwu maka ya bụ ube na alọ, nyanwa bụ javelin or throwing spear na alọ. Anyị ma kịta na ọtụtụ ndị ichie, ndị chili echichi, ndị okenye, ndị Igbo ka na-ebu alọ. Ọtụtụ mmụọ ka na-ebu alọ. Mana ife ndị a bụ ngwa agha. Ojukwu, Ojukwu Idemmili, Ojukwu na onwe ya bụ gịnị? Maka na anyị ma na anyị na-anụ afa ndị a, mana anyị amara ife fa bụ. Ojukwu Idemmili, Ojukwu bụ gịnị? Ojukwu bụ omelụ ọgwụ, omelụ ọgwụ. Ọdụ ọdụ ka mine detector na bekee. Ọ bụrụ na a na-eje agha, asị ka ezipụgodu ndị ga-ejego nene ebe a ga-eje agha, ka a malụ ma onwego ndị tinyesi mine ebe a, ogbunigwe, maka na o nwere ụlọ ọba anyị chụrụ ndị agha chiba ebe a, ogbunigwe jee kpochapụ fa niile. Ya na o nwere ndị a na-ezije mbụ mbụ fe jee nenegodu ma ebe a, ma ndị agha anyị ma afa ga-ejekwu ya. Ọ dị mma. Ojukwu Idemmili, ọ ife ọ bụ ya na ebe ọbụla Igbo na-eje n'ukwu na ije, Ojukwu bụ ụzọ eje. Ọ bụrụ na ọ nwa ajọ ife dị ebe a, o jee dajụsị anya. Ọ bụrụ na ọ nwere ife ọbụla na-adịrọ mma ebe a, o jee dajụsị anya tupu Igbo abata. Ya na ozi ezi Igbo ka Igbo jee, ife Igbo bịara ịlụ n'ụwa, ife ọbụla ga-egbochi fa, agwụ bịa dịka mmụọ ozi dị asọ chịlụ ndị ya na ya yi wee bịa, ụmụa na ụmụ ụmụa, ka fa wee bịa wee sụalụ Igbo ụzọ, wee dozielu Igbo, ka ife ndị a niile wee bụrụ ife mere eme. O wee bụrụ ya bụ na Igbo dị, ya na Igbo ga-adị dịka echi, abụrụ okwu ọnụ n'oke okike si bie. O nwee ike bụrụ na Igbo mụ na gị na-afụ na ọ dịrọzi anyị ụtọ n'obi, etu fa si akpa agwa, etu fa si eme omume, etu omenala fa si efusi efu, anyị amarọ ife okike bụ n'obi. Kama na anyị ma na ofu ife anyị ma bụ na fa ada anwụ anwụ, na fa enwero ngwụsị. Ọ ife a gwara anyị dịka anyị si wee mụta n'agwụ, maka na ọmụa ụmụ ụmụ ụmụa ya na ọ bịa idebe fa na echekwa fa. Ebe a ka m ga-eweta ozi m nke tata n'isi njedebe. Ndị nke m, daalụkwanụ, unu emeela. N'izu ụka ọzọ aga m abịa ka m chịkọọ ife niile gbasara isii, ka anyị wee welu ozi njem ojiọnụ ga wee chịkọta ife ndị a niile, wee fụ ka mmụọ ndị a niile si lụọ ọlụkwa n'ebe dị iche iche. Ekenekwa m unu ndị nke m. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ya dịkwala unu mma. Daalụkwanụ.